ni agbara wepụta ịhụna na anyị na-esi ya bụ ihe tupu mbido ya bụ eriweri ama nke esi nri dị iche iche n'ala Igbo ya ka m ji kwado nke a iji aka m wee sie ya n'ụbọchị a nwanne nwaanyị wee kpọọ si ka ọ bịa na ọ chọrọ iri eri o nwere ndị nọ na-esi ka ọ bịa rie wee sị ya bịawa na mụ onwe m Ifeoma Ọbachụ na-esi ya bụ nri na mụnwa ihe m chọrọ isi na ya bụ ihe bụ ihe a na-akpọ abịrịka nke na-achaghị acha ile anya ị ga-ahụ ya ọ chabeghị acha ebego m ya debe tupu m na-ebido nke a bụ ahịhịa nke esuru esu anyị ga-eji wee mee ya nke a bụ azụ nke ndị oyibo na-akpọ ice fish ma ndị be anyị na-akpọ ya azụ mmiri nke juru oyi nke a bụ mmanụ nri m ga-eji wee mee ya ka ahịhịa ụgụ nke mberede m ga-eji mee ya na ayo nke ejisi ya na ọtọ bịrịbịrị nke na ebe a na ose akwọrọ akwọ na nnu anyị nne gị nwebịara na kedu afọ gị gwa aha n'eze anyị Nkechi Obialụ nne ka anyị kwa aka tupu anyị ebido ebe ihe ọbụla ka ị na-afụ kwa aka nke gị ọ bụ na anyị kwa aka gị chere ka m eweta ihe ị ga-eji wee hichaa aka tupu anyị emewe aga m ebite ite ka eji wee sanye azụ tinye n'ọkụ esi ya bụ azụ sichuo tupu esiri ihe ọbụla na-esi ama na ụnụ na-afụ ihe na-eme ya dị n'ụnụ ka a ga-asị na nwaanyị a nọ na-eri na-eme eme na o nwere nke ọma isi agwachi tupu m bido mewe ihe ọbụla amarala m esi azụ a ka a saa ya mmiri tinye ya butere m obere ngazi ebe a ka m were tinye ya m na-ezikwa ozi ewekwala iwe ka m kụziere gị ka ịmụta ama m na ị na-esi ya mana ọ bụghị otu a m si esi ka isi esi were otu atọ bịrịbịrị gbabie n'ime tinye obere nnu na ya were ya bụ ya bata mmiri anyị benye ya obere ayụ gbanye nọ mmiri ya bụ azụ sụtara ka eji si ya bụ ihe gbanye ya mmiri gbanyekwa ya mmiri a ga-esi ya a ga-asa ya tinye na ya wee sie ha n'ọkụ wasa ya mgbe wasara m ya ndị be anyị ahụrụ m na unu na-ele anya ọfụma na-afụ ihe m na-eme amechago tinye ya ka m sinye na na-esago gbatinye na achọrọ m ịmụ ya ọkụ tinye ya ugbu a ka ịmụ eze ọkụ wee sinye ya onye tosa anyị esinyego ya bụ azụ n'ọkụ wee tinye ya azụ kpọnkụ tinye ihe ka ọsọ tupu anyị etinye ihe ndị ọzọ ama m na-aghọta ihe na-eme
ana m esikwa nri Igbo ya bụ ihe m ji chọọ ka m sie ya bụ abịrịka nke na-achaghị acha ma na-efuru ihe mmiri asago m azụ si n'ọkụ azụ nke mmiri oyi tinyekwa nke kpọngụ ka anyị cherezie ọ dị obere oge anyị wee tinye ihe ndị ọzọ n'ụlọ m ka a na-eme ya mụ onwe m na-eme ya enwere m onye nwaanyị bịakwutekwara onye kpọrọ na-ekwu igwe si na ọ chọrọ ka ọ bịa wee jide m ebe m na-esi ya bụ ihe mụ na ya wee na-esi ngwa na ka anyị lee ya bụ ihe ama na ọsọ ala ọfụma ya ọsụgo nnọọ ọfụma ihe nke anyị ugbu a anyị ga-agosisi ya bụ azụ ka ọ ghara ịgbalịsi ịgosisi anyị ọ ghara ịgbawasị ọmaka azụ kpọmkpọ azụ nka abịazie sanye abịrịka n'ime ya ugbu a ka anyị sanye n'ime ya ọ naghị etekwa aka oghe sanyekwa anyị tisie ya ihe ọ naghị egbu oge oghe eburu na mma anyị na-achịkwa ya ahịa nke suru esu ya ka m na-etinye atinye ose nke akwara akwọ tinye mmanụ asọ achọrọ ka mmanụ tụọ ya ọfụma mana a ma etinye ya ọgụ ebere ebe ka ọgụ ghara ịṅụ ya bụ mmanụ ka ejikwa ya mmanụ ma ọsụkọ anyị elele ka ọ dị tupu anyị awụnye ahịhịa bụ ihe ikpeazụ a ga-etinye na ya anyị kpuchigode ọ mana ihe anyị na-esi ya bụ abịrịka nke na-achaghị acha ka anyị na-esi ya ugbu a anyị ga-etinye ayo na ọtọ bụrụbụrụ ihe anyị na-esi ọ bụrụgo ayo ọsụgo awụnyego ya ayo ugbu anyị were ayo anyị kpuchitu ya saa ahịhịa nri wee tinye n'ime ya edewe ya ahịhịa ka anyị asụkwa ịnwanyị nye m nnu a nye m nnu tinye nnu gị were saa ahịhịa anyị asachago ya mgbe a ga-aga ka anyị wunye ebe ahụ wee gbagharịa anyị ga na ya bụ ihe ọ na-egbu oge ya oge kiricha nke ahụ a na-esighị ike na-agbasighị ike mele edere ọ na-agbasi ike gaa na-enwe nsogbu gaghị enwe nsogbu ọkpụkpọ onye dịka nsogbu ihe m ji esi ya dị ọkụ ya bụ ihe m na-eji ejide ya
nwere ihe na-eme ebe a ka anyị na-akpagharịcha ya. Anyị ga-ebutezi ya bụ azụ nke ahụ anyị kwụsịrị wee tinye na ya, ma anyị ga-ewepụ isi ya. Anyị ga-etinye isi ya maka ọkpụkpọ ịgbagide nwata ọbụla na-eri ya. Ile anya ị ga-afụ ihe anyị na-eme ndị be anyị ka si tinye ya bụ azụ. Ụfọdụ chọọ a na-adọwara ya bụ azụ adọwa, ụfọdụ achọrọ ịhapụ ya otu ahụ. Lele na anya ka ụnụ gwa m ka ọ dị. Ugbu a ka nlele ya bụ ihe ka m na-esi. Elewe ya esichakwana na ndobe anyị emechala m ya bụ ihe. Anyị ga-eburuzi ya ka anyị gawa ebe anyị na-eri ya eri. Ndị be anyị Igbo ndị ọma na-ele anyị n'oge erimeri, mụnwa bụ Nwaada Ifeọma esiere n'ụnụ abịrịka na-achaghị acha, were ụgụ, were azụ kpọọ nkụ, were azụ mmiri wee sie ha ncha. Ugbu a ka anyị jee ebe anyị eri eri. Ngwanụ anyị ndị be anyị dịka anyị si na-ekwu, anyị na-achọ ibido iri nri ya bụ ihe ka nwanne anyị nwoke n'aka nri ka ọ kọwa onwe ya tupu anyị eribe ya bụ nri. Nna gwakene ma na-eze onye bụ ndị mmadụ na-arịza mama n'ọnụ. Afọ m bụ Ụzọndụ Maduka. Abụ m onye Imo steeti, Amanduba, n'ime ọrụ lokal gọọmenti. Nna m imela o. N'aka ekpe m nwa ya na nwanne m nwoke nọ. Ọ na-amasị ya mgbe ọbụla anyị na-eme ihe a, ọ na-akpọ nne m aga m ga-esokwa n'ihe a unu na-eme. Ọ masịrị m n'ụbọchị taa mgbe si achịrị n'ụbọchị m ga-esi na ọ ga-abịa rie. Ụbọchị taa ka m siri mgbe kpọọ ya si agbanyege ka ọ bịa rie. Nna kọwara ọha na eze onye bụ o. Ndị be anyị ekele m ụnụ. Ekelekwa. Ọmụ bụ Sunday Anemeka, abụ m onye Enugu steeti. Nna imela o. Ọ bịara ka o soro wee rie ya bụ ihe. Nwaada kelekwa ndị be anyị o. Ndị be anyị ekele m ụnụ. Aha m bụ Odoziakụ Nkechi Obialụ. Ọ dịkwara gị Odoziakụ Nkechi Obialụ. Ndị be anyị ihe anyị siri ụnụ mara ọ na-enye ike. Ndị oyibo si na ọ bụ ayọn, ọ na-eme ka ike dịrị ụmụ okorobịa n'ebe a. Maka ịbụ onye okorobịa, gbaa mbọ ka ị na-eri ya ka ị nwee ike na ọkpụkpọ. Maka ịbụ onye nne, ị na-eri ya ahụ gị ga-akwụchu, ị ga-esi ike. Ihe ọbụla ị ga-eme ị gaghị na-arịrị ahụ. Ngwanụ ka anyị rigo. Ini ada kemana di kemana onu? Anjing dia atau kau? Dia ini nggak lupa sih. Ezigbo nne. Ebe anyị bịa n'ukwu nri ya. N'ezi na ya nwa na-esi ihe erimeri, ọwụ ndị ọzọ na-esi ọ dịghị ka m amaghị esi. Tupu m bido mewe ya bụ mmemme, ama m esi. Nke ọbụla ị kpọrọ nka nsị chọrọ ịgba akwụkwọ, kpọọ m n'ekwu igwe, a ga-esiri gị nri iji agba akwụkwọ. Ị chọrọ imepe ụlọ, kpọọ m n'ekwu igwe, a ga-esiri gị nri nke ị ga-eji wee mepe ụlọ. Ị na-ekupụta nwa, kedu ya bụ mmemme nke ị chọrọ ime, a na-esi nri, kpọọ ụdị nri ọbụla ị chọrọ, a ga-esiri gị ọfụma, ị nweghị nsogbu. Ndị be anyị ka anyị na-eri na-atụfughị mgbe anyị na-asịkwa n'usoro anyị na-eri, were ọnụ na-egasị mmiri na-aracha ire ọ na-adanye. Ebe a ka anyị ga-eji dobe n'ụbọchị nke taa. Echefukwala ịkpọ anyị na igwe nke eji enweta anyị nke dị n'ihu ihe onyonyo a nke ị na-ele. Gbaa anyị n'akara ekwentị ka anyị na-aga kparịa. Ọ bụrụ na ị chọrọ iri, ịgwa anyị. Ọ bụrụ na ị chọrọ isi esi, ga-egwa anyị. Ịnụgo unu emeela. Gachifoni ka ọ bụ ọnụ.